nwunye nwafọ Enugu Ukwu amara maka ịgba bọọlụ ụkwụ ma bụrụ onye gbaburu Rangers bọọlụ Maazị Christian Chukwu ga-ekwu Isiadinso bụ Madam Uju Egolum Isiadinso nke ngalaba ihe emereme n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS na ezinụlọ ndị be Isiadinso niile ndị enyi na ndị na-echere ha izi echiche gazi n'ihu wee kwanyere ya ugwu ikpeazụ bụ ọnwụ nwoke a na-ekwu maka ya bụ onye hapụrụ ụwa ka ọ dị afọ 64 ka anyị sonyere Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị bụ onye kwuru na enwere ofero elimozu were ọnọdụ na ngwurube Isiadinso dị n'Enugu Ukwu nke kansụl ime obodo njikọ ọka nke Anambra steeti kirie ka akụkọ ahụ ra n'uju. Puchukwu ya na ụka elimozu ahụ nke were ọnọdụ na ngwuru Isiadinso dị n'Enugu Ukwu na njikọ ọka kansụl onye isi oche Practical Christian Ministry nke Enugu Ukwu Reverend Emmanuel Okoro chetara ndị otu Chineke ka ha dozie ndụ ha ma si na njọ pụta iji wee gbaa ọsọ n'igwe dịka a na-agba ya ajụjụ ọnụ. Nwa ya nwaanyị nke mbụ Oriakụ Nne Amaka Umezinne Isiadinso nakwa nwa ya nwaanyị nke abụọ Lady Chioma Isiadinso kọwara nna ha dịka ọ pụrụ iche onye na ndụ ya niile na-akpọkọta ndị gbara ya okirikiri ma kwe nkwa ịkwalite ya bụ ezi akparamagwa eji mara nna ha. N'akụkụ nke ya onye isi oche ABS Maazị Christopher Okwu onye Chairman House Committee on Works bụkwara onye na-anọchite anya Orumba South n'ụlọ omeiwu steeti Anambra Honorable Emmanuel Nwafọ nakwa onye bụbu onye isi oche ABS Chief Uche Nwora nakwa onye Rangers Maazị Atọ Egbunam. Ezinụlọ ahụ bụ ndị ga-akasie ma tinye okwukwe ha na Chineke n'oge ihe mgbu.